ejidegokwa na onye gburu ọmarịcha nwatakịrị nwaanyị a na hostelụ ebe obi wee na-agụ akwụkwọ wee belu ya isi. Ndị be anyị ụnụ ya bịakwa ka unu gere ife nya bụ efulefu kọrọ. Ife kpatara o ji wee gbu nwata nwaanyị a nọọsụkwa na ọ gwara ya na ya nye ya ọhụ ka ọ laa. Nwatakịrị nwaanyị a si wee na-eme isi kwaka kwaka na oya enye ya ọhụ. Ọ bụlọkwa so ọnya fadụkwa ibu o wee je nya bụ ije. Nwekwe na ife mmadụ anyị afụna bịakwanụ ka unu nụrụ ka o si wee mee. Unu makwa nọ Tọzdee ka ewepụtara ọmarịcha nwata nwaanyị a na-akpọ Wendy Achụmba, onye nke na-agụ akwụkwọ na Our Lady Nursing School nke dị n'Ụmụlọghọ Obowo, Imo steeti. Wee na-akọwa na Wendy bụ onye Ngwa nke dị n'Abia steeti na ife anụnwa mere on Tọzdee bụkwanụ 21st of May 2026 ka ndị nnebọ ya na ndị oyi ya na-akọwa na fafụbekwana ya kama na fafụrụ ya on Wednesday ka ọ na-akpụrụla mana fafụlọzikwana ya on Tọzdee. Fa wee sị ka fa baa n'ime ụlọ ebe obi ka a marụ na ahụ adịkwa ya n'ọkwa ya ka abazi meghe ụzọ wee na-ene ozu Wendy ebe ọ tọwọ n'ala. Ọ bụrụ na ebere ya mma n'onu kama na ekwuozi na ebepụrụ ya isi ya ebepụ ka ọ na-ebere ya mma na akpịrị. Na mgbe ewepụtara ya bụ ife onyonyo n'ihu akwụkwọ na onye ọbụla na wee na-eti mkpu na-asị kedu onye gburu nwata nwaanyị anụnwa. Wee bido ime nyocha na nzacha nke bụ na ndị nne pụtara wee na-eme ngagharị iwe si na ya ejideriri onye gburu nwata nwaanyị a na nke anụnwa ya emekwa eme. Ma ụmụ nwoke mma etinyechara unu ife onyonyo ka unu fụ ebe fakwugasịrị okwu ma ndị Ngwa obodo ebe Wendy si ndị nke ahụ bụcha ife eji agba abịa n'isi fa agba ahụ efere mma etinyenwu nke ahụ n'ihu akwụkwọ na-aga ọfọ n'ilo si na onye gburu Wendy na-aya ejide ya na-aya egbu ya. Ọkwa ya ka apụtazi tata anụnwa bụ Satọde aka na-abụ wee ghọọ efulefu anụnwa unu na-afụ ebe otu aka wee na-akọwa na aka ya dị n'ife gburu ọmarịcha nwata nwaanyị a. Unu ya abịa ka unu nụrụ asịsa ọ sarụ ka o si wee sịfasi wee je wee na-asị anya weta ọchụ. Wendy si na ọ ya eweta fa wee dakpu ya n'ike. Bịanụ ka unu nụrụ ugboro one fasi fa lachara ya. Nwoke anụnwa na-achọ ịgwa na onwe ha ezinụlọ ife mmadụ ya bụ omeghụ na ọ ya adịghị mma ị na-eme ya nwa onye ọzọ. Amam ife bata na ndị a na-ajụ ya ajụjụ ejighị egbe gbapụ ya ntị ma ọ gbapụ ya ofu anya. Fado na-eche ka akpụrụ ya kpụje n'aka ndị uwe ojii eji oju na ikpe atụa ya 2 years ma 5 years. Unu ya eji egbe kwopụ isi ebe ahụ ka esendị ya ebe o sendịrị ọmarịcha nwatakịrị nwaanyị nne ya ziri ka o jee gụọ akwụkwọ. O jee ebe ahụ jee dakpu ya n'ike. Ofu ọzọ ndị akwụna n'ilo ya ejela ọchụ kwụọ ụgwọ. Nna ya ụfọdụ ndị mmadụ nwere ajọ obi elachakwa ya ahapụ ya unu gbukwu ya egbuo. Kedu ụdịka obi ọjọọ dị ife nke a biko nụ? Nke bụ na onye efulefu a na-akọwa na ya na ya lalụ nwatakịrị nwaanyị a onye nke ahụ na-asị na a na-ebo ya ebubo na o so ha wee la. Ọ na-abịa ịlaghị ọtị na iso wee jela. Unu ya ege ntị mana ebe ahụ ọ kọwazie na-ebori ya ebubo maka ndị bu egbe nọcha ebe ahụ ma ndị uwe ojii ma ndị ọrụ nche mma ewepụ ebe ahụ mma ewepụnata ya mana unu ya n'ife ọ na-ekwu ka unu wee ga-agbazi ajụjụ niile a jụrụ ya. Ofu? The other man ọrụ ugboro ole? Anya chara ozugbo gbuo the girl ozugbo. Gịnị ada boy onye gburu that girl? Gwa m eziokwu. Ọ bụ egburu ya. Igburu iso ogbo ka iso ogbo. Because I got time ya ozugbo bụ. Ya mee gịnị? Kwuo ihe ka ndị a na-anụchi Igbo ọfụma kwuo ihe a ga-abụ. Achọrọ m na-anụ ihe ọ na-ekwu. Kwụsị okwu ka ha na-anụ ihe ị na-ekwu. Ọ sị ya sị ya na ihe ala. Ya wụ gịnị? Ọtọ. Okay. Okay. Nwata ajụ ajụ. Anyị nwa na-eme ya ka ya anyị nwa amavuru ya. Ezigbo amavuru ya. Anyị nwa ruo ha amụrụ ya mgbe abụọ. Amụrụ ya mgbe abụọ. Emmanuel nke atọ. You do wait now. You know what you want? Hey, on my right. Hey, listen, I'm not a joke here. Wait. I don't want that. Don't behave yourself here. That's why I want to be very sure. Wait, you're making noise here. Calm down. Calm down. Are you on it? Now, wait now. Now, what is your problem now? Wait. So you say. Ọ gafeela abụọ. Anọ m n'Owerri a na-akpọ m.
egburu mmadụ n'Ụmụlogo. Elere nwa agbọghọ na-aga skuul na School of Nursing. Hapụghị ya n'ụmụ yi ya n'abalị were mma chaa ya n'olu. Ala Ụmụlogo sọ ihe dị otu a nsọ, a na-anaghị akpọ ụdị agwa, a na-alaghị akwa na ihe a. Ya kpatara anyị ji ihe agazuola ụwa niile. Anyị na-esoro ndị ụwa niile, anyị na-esoro ndị Ụmụlogo, anyị na-esoro Obo, anyị na-esoro ndị niile dị iche iche na-asị aka Ụmụlogo akwụghị na ihe a. Anyị achọghị ihe a, anyị alaghị ihe a, a na-agakwana sọpọtụ nwanyị nwoke ma nwanyị ga-ekpa ụdị agwa ọjọọ dị otu a ruo oke iji mma gbuo nwanne ya. Onye ọbụla bịara ebe a bụ ịga skuul, ọ ghọọla nwanne anyị. Elekwa ihe anyị ga-eji gbuo ya. O mere nene eluigwe gbaa ọchịchọ. Amen. Ala Ụmụlogo gbaa ọchịchọ. Amen. Ihe anyị jiri fụta nga taa, anyị gọrọ aka anyị. Ya kwado ma anyị nọ nga ịmadadoro ihe gbasara ya ma o nwere ihe sọspektịrị, biko kwupụtakwa ka ogu ghara ịma ya. Ụnụ anwụ na ahụ.